Igbo ndị ọma m, anyị adakwa n'Imo. Ọ bụ egwu olu ndị ka anyị ka na-agba. Anyị bịara n'Imo olu ndị ha wee gwa onye nke ha ma nwanne ha ya gbabakwa na agha adị, ya gbaba na agha adị. Ya anyị ga-anụ olu n'Imo. Diọkpa gbawakwa agagwa m ugboro ole ma m na n'ihi ndị a na-achụkwa igbu gbawakwa ọsọ gbawakwa ka ịma oke ọnụ ị ga-agbalị sitakwa ugbu a gbawa ọsọ. Ndị a na-achụkwa ibi egbu m egbu. Ọ na-agwa na ị na-anụ ntị, ị na-anụ anything ntị kpochichie a na-ekweli ekwe ala na-anụ iyi gbawakwa ọsọ na ga-enwudekwe ha ga-emekwe ihe ha ga-emekwe ha alakwa n'iyi ụkpala okpoko gburu ndọkwa ntị chinie chikwa ugbu a gbara ọsọ laba ebe ụlọ ị ga-agba ala gakwazi ga zere onwe ha ga-ala n'iyi kpirikpiri. Ị na-anụkwa ihe m na-ekwu? Ị na-anụkwa diọkpa ị na-anụ ya gbafuo na ugbu a ewo oke nwangiriba akụkụ aha gị egbukwa aha gị ada akwakwo chi ntị na agha esu ọkụkụ ntị ike na nnukwu ihe n'ite ofe agadi nwaanyị akụkụ aha gị gbalaga kwa egbukwa aha gị. Nwa m Igbo gbalaga abịala ha gbukwana oke gburu ntị chiri ya ahụ dịrị na ifu ole igwu ọha ị gaa